Gọọmenti Anambra State site n'aka ụlọọrụ Anambra State Bureau of Statistics (SBS) achịkọbago nzukọ n'ihe gbasatara nchọcha nakwa ime nyocha na nhazi na Anambra State nke bụ n'obi ya bụ ịkpalitekwe ị na-eji data were eme nhazi na itinye mmadụ gasị iche iche n'ọlụ. Valentine Mbadoga wetara akụkọ ka ya bụ nzukọ si wee gaa. Ya bụ mmemme nke were ọnọdụ n'ụlọ ọgbakọ nke onyeisi ndị ọrụ bụ nke dọtara ndị eji okwu agba izu n'ihe gbasara iwekọta ọnụọgụgụ maka ọdịmma obodo. A nọrọ na ya bụ mmemme nwee ihe ọzụzụ nke sitere n'aka onye ji ọkwa kọmishọna nke okwu atụmatụ ego dị n'aka na Anambra Steeti bụ Oliakụ Chiamaka Nnake ya nakwa onye ji ọkwa Managing Director nke ụlọọrụ Anambra State Investment Promotion and Protection Agency ANSIPA bụ Maazị Maka onye anọchitere anya site n'aka onye ji ọkwa Director nke ụlọọrụ ahụ bụ Maazị Johnson Osisioma ya nakwa nkụzi nke si n'aka onye ji ọkwa Director General nke Strategy, Execution nakwa Evaluation na Anambra State bụ Maazị Onyelafọ, onye ji ọkwa Managing Director nakwa Statistician General nke Anambra State Bureau of Statistics bụ Maazị Obiara Obiabụmmụọ n'okwu ya kọwapụtara na ya bụ ọgbakọ bụ iji kọwapụta mkpa ọ dị bụ ya bụ agụmagụ eji arụ ọrụ nke o mere ka amata n'ụlọ ọrụ ha bụ nnọọ ndị na-agbasi mbọ ike ịgba mbọ hụ na a na-eweta ọnụọgụgụ nke ga-enyere gọọmenti aka n'ịtụpụta atụmatụ nke ga-abara Anambra uru. O mere ka amata na ebumnobi ya bụ ọgbakọ bụ nnọọ iji kụziere ọha mmadụ mkpa ọ dị bụ iji ọnụọgụ were na-eme ihe ma gosipụta njikere ha dị inwe ezi njikọ aka n'etiti ha na ndị ọbụla ji ọnụọgụgụ arụ ọrụ ma gaa n'ihu kwe nkwa ịgba mbọ ị na-ewepụta ọnụọgụgụ bụ ịgba iji mee ka obodo Anambra bụrụ ejiamaatụ. Site n'Awka, abụ m Valentine Mbadoga.